Hello viewers, my name is Flora Charles and this is Olaga TV. Wherever, however, whenever, una go hear Maazị Ikechukwu Nwankwọ ka eji ọkwụrụ ọka n'izu ọgụ mara onye ndị Imoko anyị na-eme Ikeji a na-adụ afọ ya uju Ikeji a na-ekwekwe ewe ọdara n'izu ọgụ n'ihe nke nna nna anyị ha mere dosara nna nna ha mere otu anyị aka nwa otokwuru ịgọta oge ka anyị na-eme ihe a anụ so ebe na ihe dị ka ajụjụ ị na-ajụ ma na-anụ ọgụ ma anaghị anụ ọgụ ihe anyị na-anụ ọgụ na Ikeji ọ ihe nwanne na nwanne ka anyị na-eme ị na-anụ so onye ọ na-abịa ebe anyị na-ewe ụkọ ndị mmadụ na-abịa be anyị ọkwa ihe ọzọ anyị na-eme n'ụlọ omenala eji mara ndị maka ọnwa ọtụtụ otokwuru ka anyị na-eme ọ Ikeji ndị izu ka anyị na-eme anyị amụtaghị amụta ọ dịwara mgbe gboo ọnwa ọtụtụ otokwuru tụọ ka anyị na-eme n'ụbọchị taa taa akwa na afọ ọhụụ isi ya ka anyị na-azụta akwa onye nwere ike ịkọwanyere anyị ahụ one Ikeji anọgo ahụ one ka ọ nọgo onye nwere ike ịkọwanyere onye bidogoro kemgbe na-ahịọ ihe dị na Ikeji ndị izu aga akwa na ụlọ ọ dịwara mbụ ka ọ bụ taa bikọsọ igbe onye bidoro ka ọ mana asị nkwube nke enyi wee wụrụ mmadụ sisi nji wee pụta na ala ndị izu ọgụ wee mara ihe a na-akpọ Ikeji asị ka ọ wee rugo ihe dịka 70 years emewere ya ọ bụrụ ihe bidoro tata 70 years ahụ awụ ihe ị kọrọ akọ kọwara anyị na otego ọ bụrụ ya taa otu olugo ọ karịgo sef biko akwa Ikeji ahụ ihe na-emerụ mmadụ ahụ ọ naghị anụ ọga maka ihe na-eme ibe a na-akụ mgbe ajara ka ihe na-eme ị na-anya gụnwere enwe ukwe bịakwara na ijidekwa ya ga-efụkwa na ya na-eme enweghị ya na-emere ala adịghị ahụ agba egwu adịghị egbu mma adịghị emekọrọ mmadụ arụ nọọ nganga okorobịa ka anyị na-eme na mba niile na-emesi omenala nke ha ghọtawa ọhịa obi aṅụrị ka na ọhịa nwanne enweghị ya na-egbu ghọtara nweghị ya na-emere arụ ọhịa ọṅụrị ka anyị na-eme
ọmụ ka a na-akpọ aja obi nwoke egbe onyido onye ụmụ obom gbaa ụmụ Ejedike ma ịbata ụmụ obom ọmụ ọwa Ejedike maazị anyị chọrọ ka ị kọwara anyị maka ọjọọ anyị na-egbu ọjọọ anyị na-egbu owu opi egburu n'ugwu gboo na ndịda na omenala mbụ eji gosi na omenala tọrọ baịbụl wụ mbịarambịa lekwe obu ọhọ obu ụda obu mkpọ obu ụda omenala tọrọ gịrị ụka na anyị na-eje hụ na anyị ga-eje anyị bakwa na omenala and omenala aka karịkarị sefukwa ruo taa onwe ihe ọzọ ị chọrọ. oke maazị biko aha one ka ị gbugoro ọja? ihe fọrọ m 1994 mụ na Perikom Okoye ọgaranya amaka ma amara mee 1994 nke akpa na ajọ ọhịa bịazie mgbe m ji gbuwe ọja egbuola m ọja 2 years or 3 years akụgwere mkpụrụkọ na egwu na-awụ garụ ụmụ ala ọma egwu before Perikom Okoye anọkwa m n'aka ya ma gara nwata gị bụ egwu gakwara oke nwoke ji adịghị ama mana ndị izu ọgụ mana awụ m onye ndị izu ọgụ ọ azị aka soro jide ọhụụ jidekwa ihe omenala a na-eme ka anyị ka nọ n'ime bukwe mata. maazị biko gbukwara anyị ọja ọzọ ka anyị nụrụ biko. ọwa ọja ka ị chọrọ ka ọ bụ ihe omenala a? mba gbuoro anyị ọja ka anyị nụgodo ọzọ. ịgbaniana o maazị ịgbaniana onweghị ihe ọzọ. omenala tọrọ ụka o maka ụka na-achọ ibusa anyị ga-amazi ibe mangoro si apụta ma afụkwa nke kashu ma afụkwa nke ụdara biko na mkpụrụ ofe Igbo ụkwa mkpụrụ ofe.